onye ugwu kewe ohu ekpo kewe ekpo amizi olu okoro dị n'ọma ahịa dị n'obodo nke Chineke. Dịka ndị Igbo anyị o doola anya na omenala tọrọ chọọchị, ọ dịghị otu ndị Igbo ga-esi fee chikere ha ma ọ bụghị site n'ihe aha dị n'ala nna ha. Ojofọ sị Igbo nụrụ nze eme ọzọ, ọ dịghị otu ị ga-esi fee chikere gị ma ọ bụghị site n'ihe aha dị n'ala nna gị. Mata na o nwere ihe dị n'ala nna gị, chọwa ihe aha dị n'ala nna gị mata ya. Asị m onye Igbo matagodu na o nwere ihe dị n'ala nna gị Chineke kere. N'ọdịnala Igbo bụ Chineke kere n'ala Igbo, ọdịnala China bụ Chineke kere ya, ọdịnala India bụ Chineke kere ya ebe ahụ. Ọ dịghị otu onye China ga-esi fee chikere ya ma ọ bụghị site n'ihe ahụ Chineke kere dị n'ala nna ya. Ọ site ebe ahụ ka esi tọọ ntọala nna ya, ọ site na ntọala nna ya ka esi wepụta iwu ala nna ya, nsọ ala nna ya na omenala nna ya. A sị m onye Igbo mụrụ nze ma ọzọ lee otu anyị ha dịka ụmụnna. Ihe a bụ ihe jikọrọ anyị dịka ndị Igbo dịka ụmụnna. Ọ dịghị otu anyị ga-esi fee chikere anyị ma ọ bụghị site na omenala nna anyị. Ojofọ kelere ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmanụ Ojofọ kelere